Biko ekenekwa m unu biko ị na-ajọ na this live video nwere obere ozi nchọ iji wee educate some people about this online trend na-aga. Biko ebe ọ bụ ị na-enweta this video ka barụ na-eshare because enwere something nchọ ichip in before chi na-eji. A lot of you na-eme lost choosing attack, not watching the full video. Not watching the full video. I'm so many people that go on my page. Some comment section na akpọlim na-ekwu ihe dị aṅa na nwere isi ha na-ekwu mana in all of these things I will not gonna respond to you because na the way nsi eche abụrụ the way isi eche. A lot of you apụtago n'ụwa isosi ihe unu dị mma ya bụ ịkpọli men of God. Ịkpọli gịnị men of God. Unu kpọli onye nke atata una kpọli onye nke ọzọ echi. Forgetting the fact that yesterday I made a video regarding our daddy, Dr. Paul Eneche. Ojelo Medugri, ebe flood. Country like Cameroon and other African countries, mepedia gini dam. Because as I was saying, video unu na nero bu video ndị lost choosing. Kunu juwe gang gear up no. We decide there's no man of God kunu cho imo kunu wa unu puta no. Nwere ozi ihe ọzọ unu cho lelo na social media. I'm very disappointed na a lot of you ya no. Ihe megini ihe anaghị emebi. A lot of you ya no ihe anaghị emebi. Una hapụ ihe unu kwesịrị ime na-eme ihe ọzọ. Video uno na nenero. Check and play the full video of that woman na hanye testimony na afia na lost choosing. Because na a lot of you amahozi unu bia social media ibia meme. Genti kunu na anu mgbedu woman si no na ihe anu bụ gịnị nlọkọ na alọ. Ihe a bụ event ime na nlo ya. She was narrating it again as a testimony na church. Genti. Can pay them money to kill me, to break my leg, that I will not walk again. I said now, I said make an report for Jew. Nigerians say I will not keep the gun for my house. I will carry the gun for police station. Oh yeah, three of them, oh yeah, follow me. Then begin follow me to police station. Choosing praise the Lord. Hallelujah. I will reach the police station. I wanted to talk and I wake up. Choosing praise the Lord. Hallelujah. I wake up and then only one of them run. And that leaves the men for police station. I wake up. Amen. I said, the God of choosing, who has delivered me. If he not be God of choosing today, I will not walk. That's true. I don't know that if somebody I'm paying for my debt, that they will break my leg. But today I'm walking. Choosing. So, unu decide ya unu cut to some part unu like. Kunu we megini. We're more what God is doing in our generation. In a long post man on my wall, I say mono again. If you as a Christian na doubt to God,
ihe Chukwu na-eme melu mgbe mbụ dị na your Bible ị na-agụ. Ichefuzie na in the same God of yesterday, He's the same God of today, He's still the same God of forever. Why are you people making it look as if na onwerozi ihe Chukwu nna ya emenwu n'ụwa? Christianity onwere onye afọ ọsọ ya bịa bụrụ Christian. Enwere onye nọ n'ụwa anụnwa mee gịnị afọ ọsọ ka ọ bụrụ Christian. If you decide na ị chọrọ ịbụ Christian, bụrụ Christian kwụsie ike. Ọ bụkwa na ị chọrọ ịbụ Christian, isi ebe ahụ pụwa. Afụnube m onye nọ n'ụwa kịta apụta today egbe n'isi si na bụrụ Christian today. Afụnubeghị m ya. Mana unu pụta nnọọ ihe unu na-achọ bụ gịnị mistake, error. Unu kọtụpụ testimony nwaanyị mmadụ mee. Unu kọtụpụ ya wele ya mewezia comedy show. Unu tọọ ya to challenge. Onye pụta mee nke, onye apụta mee nke ya. Asị gịnị gbara mee gịnị gbaa ahụ ọ bụla omenala. Ana m ekwusi aka that a lot of ladies biko ka m yokwu na aka biko onye chọrọ ịnụ nwoke na-asị gị ka unu mee I do ka ba arụ gaa through his social media post ka ị ma na nwoke a na-asị gị ka unu mee I do na ọ na-aghọ ala. You as a man ịkwado ịnụ nwaanyị ka ba arụ gaa through her social media post ka ị ma na onye ahụ na-aghọ ala. Because na I find it very very strange because na in 10 years to come na gịnị a lot of people ya pass through deliverance because of ihe ha na-eme today. A lot of people ma gịnị ya pass through deliverance because of some of the acts ha na-eme tata. They see it as catching cruise. Ihe ọbụla agụ ọnụ no catching cruise. Ne ka ndị Muslim na-adara aga ashake maka na otile a verse of Quran na egwu ya ọgụlụ ọfụ. A verse of Quran na some common na egwu ọgụlụ ọfụ o. Ka otile a verse of Quran na ke ha na-akpọli ya. Onwe one big influencer nọ na Saudi Arabia apụtago na-akpọli ya sị na he shouldn't do that. Na ọ na-agụ egwu bụ secular music nya wepụ dia gịnị dia Quran n'ime ya. Mana nke anyị pụta comedian pụta oligo stage na-ekwu ihe na nwere iche and some of you nọ here na support ha. It shows shame for that na gịnị mee na anyị hapụrụ ihe anyị kwesịrị ime na-eme ihe ọzọ. Abụrụ m onye ji ike abata live video. Ọ na-agbakasị mara machọrọ m ka esi eme ya. Mana o nwere something so ya bụ na-afụ like this. Ọ na-ata ntị alụ, ọ na-ata anya alụ, ọ na-asụ oyi. Ọ na-asụ onwe ihe na-asọ ntị oyi, nwe ihe na-asọ anya oyi. Onwe ha abịa na-ene na radisi na-ajụ na onye a na-eme ihe ojizikwa his or her right senses eme ya. Ana m anụzi na unu a graduate go from isi na evere mmụọ ka anyị na nwunye nke izi nye nke ịgba na ọnụọ nke ịtọ nọ ya anwụ. Unu a graduate go to that level. Onwe echi na-asị ka akpụta mmadụ na-asị anyị na bịa kọwaa datin ya ha ị na-ekwu. Ọ bụrụ na chọọchị akpọ police somebody n'ụlọ obodo Igbo na-asị na enyi dị na investigate chọọchị testimony nwaanyị nyecha sị na ihe a bụ gịnị ihe mee na nlọ na this is her dream. Ihe a bụ dream ọ lụrụ nlọ wee na-akọwa na ihe a bụ ihe mee na nlọ. Lis ọ bụ na some of you anọnebe the video na the full video here. No, you can play it here. No, inside, I open it. No, the full video here. All of them begin further and say, Mama, forgive them. I said, no. They said, make you shoot me. Now I will shoot you. Yes. They said, make I not shoot them. I said, no, okay. I go carry you go report for my GU. All of them kneel down, begin beg me. Say, make I not report them for GU. Yeah, please make I forgive them. Then pay them money to kill me, to break my leg. That I will not walk again. I said now, I said make I not report for Jew. My Jew said I will not keep the gun for my house. I will carry the gun for police station. Oh yeah, three of them, oh yeah, follow me. Then begin follow me to police station. Choosing praise the Lord. Hallelujah. We reach the police station. I wanted to talk and I wake up. Choosing praise the Lord. Hallelujah. Ọ sị na mgbe ha lụ police station ihe a bụ nlọ na-alụ na mgbe ha lụ police station that is when she now woke up from the dream ọ na-alụ nọ nlọ ka ọ na-alụ. Mana unu nwa bụ ụmụ amụrụ m sometimes I begin to wonder kedu ihe mere ndị Igbo anyị we is our senses kedu ebe ụbụla anyị na-aga agaba dị
onye ọbụla mwepụta ha n'isi na ana Igbo anyị achọ ka adọgide onye ha dọgide ya ka efe iche emekeshọn adọtuli agba ọ danyụ anya unu adrag gị evangelist Ebuka Obi drag ya nwoke mmadụ drag ya to the limit ọ ya bụ mmadụ ọ bụrụ na evangelist Ebuka no operate in his own power o nwere ihe emegide mmadụ ome ihe o ji wee bụrụ mmadụ because a point get to a point in life even when Jesus discovered that he was about to pass so many persecution in life he begins to question his authority but in the midst of that or say nevertheless God let your will be done. That was his human nature trying to take over him. Unu emegide mmadụ ihe sometime na-achọ ime mmadụ ihe tudi onwe ya bụ na mmadụ echi na eche okwu mmadụ na akpịrị he cannot even do anything ọ ya bụ mezu na asị ọkwa Christian the medicine of thing but why can't you people respect yourselves? Unu ama nkwezila onwe unu ugwu onye pụta ha na n'ọgba kamera like this ọkpụrụ pastor n'ọnụ onye gbe kamera ọkpụrụ man of God nke n'ọnụ onye gbe nke ọkpụrụ man of God nke anụ n'ọnụ untat unu na-akpọli choosing mana unu afọrọkwa ihe dunamis ji eje mere na Meduguri a lot of you amara na many people properties were being damaged na that Meduguri flood that mere na that place. A man of God ji dia ke bags of rice care relief materials for people non-governmental body government like I said yesterday government cannot even provide relief material for the men vice president JDM was without not doing anything see humanity first before religion vice president JDM till today not even one drop of rice but I go from government. Every day before yesterday or yesterday, Tinubu no kwa dia. Ewelo microphone kwe wa nka ha aga. Mana when this man of God went there, he was there throughout. Me heni no chole eme pass a message o kwesi pass nyando kwesi make sure na ihe na enye ndị mmadụ lu ha n'aka not audio promise and fail anu munu na eme. In that kind of situation, I chose man have Christians, ka have non-Christians. Johnson Suleiman nekeni na restaurant ya weekly free. Restaurant ya free. No kwa dey serve one dem mad. Man, due to your wickedness, always want to be controversial. Always want to say na ekwu eziokwu. In ekwu eziokwu onye ziligi. Enwele eziokwu ya bụ a na-ekwu amala se na ya onye a na-ekwu eziokwu but when you begin to correct something that is not in your office iburo can iburo Christian body iburo anybody iburo any clergy enwere anything na bụ na enwere anything na ọbụ na ya bụ ajọ ise na this is your office or special ibia correct mmadụ n'ime ihe makwa na a lot of them anogo n'ime in thousands of years. It pains me so much na unanere no full video we kpolu choosing no ayaleba. Kita unu na agafeze out of track. A lot of you na apozi unu na agafeze out of track. Akambo yebido na unu si akwa ndi church. Akwa ndi church mana ina ede ndu today go maka church. Go to Badagry slave ihe dia dị na Badagry jeje cheke mana ndị nna gị bido lewe slave ndị ọcha wee meet ya na ha na-ele slave because ọ bụ na ha anaghị ele slave ndị ọcha isi ha aka n'ime mara na ha na-ele slave na Nigeria wee batawa ka ha golu nke ha. Go there and check ifu bottle shinap ka eji egbanwelo mmadụ 5 ceramic plate ihe eje n'ahịa kịta golu ka eji egolu mmadụ na-abụ ndị nna unu bido lewe slave ndị ọcha wee nụ a na-ele slave wee sị ka ha bata because they are business people. Mgbe ha batazi die then before slave ana agwụsị then ndị bịazi for missionary batazia wee kwụsịwazi ịbịa gbu twins ịbịa gbu nka ya kwụsịwazia so many atrocities a na-commit na Igbo aya. And we have dig deep into history. Malana, there are a lot of things we na kwesịghị dị na-eti ọnụ na ya. Ịchọ ikwu eziokwu kwuo ya agbawa ma omesto onye ukwu omesto onye nta. Mana ịbịazi bịa na channel ya attention gị, you want to grow your page. Men of God from January to December. Ịkpọ onye nke ọ dịrọ gị mma, ịkpọ onye nke ọzọ dịrọ gị mma, ịkpọ onye nke ọ dịrọ gị mma. Ana m ekwusi ake as a young girl mmụta nwa mmeso investigate page onye ọ na-achọ ịnụ.
investigate your social media account, because that is where your mind is. Bible says out of the abundance of the heart the mouth speak. Obolona, if you are obolona ihe na post na social media aburo ka isi atink, you will not be posting it there. Because onye si eche ka ihe o si ede na akwụkwọ ya esi na adị. Ya ha na-eche enu onye ọzọ na-eche ina ede ana is not possible. That's the simple truth. Continue growing your page with men of God. In 10 years time, all of you got deliverance. All of you need na got deliverance. Because ema hi na ebutelo onwe gị. Also, whatsoever you do to the least of my brother, that's even to the lowest of your brothers, that you have done unto me. Or say that on that time, when did we see you and did not clothe you? When did we see you are hungry and we did not give you food? Or you are thirsty, we did not give you water? Or you are in prison and we did not visit you? You don't know na hakini ne kodi. Or ya jukwa gesegen na that man in a kojasi no Nigeria, is he working in your name? Afagibulo Okeke, is the man of God working in the name of Okeke? The answer is no. The answer is Guinea, capital no. Why not leave judgment for no other for judgment? If we lose Poliba mad. Tomorrow now, always like is no adi, no awunye now. Ina battle that nigga na ina moroibo se bido. Because ina chena mmadi jige, maro no hi bitelo onwegi. Most of us being men today can anu ogum page. You can anu your own father go. You would better now know your own battle. You bulu kozo na top onwe gị n'isi. You bulu ozo na top onwe gị n'isi. Unu me asegene suffer you to be so. Na portable gem say a man of God wala. Onwere onye puta na even the Christian board onye obuna wele amegin kacha cruise wele achi ochi, because yini na-eme na Nigeria bụ gịnị ochi. Ọ na kachi ba n'ọchị nke aha na-aga Portable wee nwa man of God ola maka the man of God ji okwu aga. Because ohi unu taa ga-eri man of God na Nigeria bụ gịnị onye na-ata afụ. Onye na-ata afụ ka unu taa ga-eri man of God. Onye nwa bụ gịnị na onye ahụ bụ eyi na ọ bụ na onye abụrụ men n'ọka ndị a na-agbasi moto na-aga with convoy abụrụziala unu gịnị ndị bụ scammers. N'ọha nwa bụ ndị oshi, n'ọha bụ ndị nka. Mana man of God wepụtara ego support unu ọgwụ unu bi udu 3 bedroom apartment unu jejere support unu n'alụ, mana echi unu pụtara na asị na all the women of God in Nigeria bụ ndị oshi. Mana onye man of God pụtara kwalụ weta ego si na ọ na-support unu n'alụ. Why not iju that money ya? Why not iju that money si nna ajụ ekwensu si ji ọlụ ya niile. A na-akụ aka onye ọbụla na-celebrate mediocrity. Ka ị na-asa n'anya. You try grow your page. Go and grow your page genuinely. Go and grow your page genuinely. You try na endorsement and endorsement again genuinely. Na ihe ọbụla ị na-eme na social media, mee ya in true honesty, in truth and in fear of God. Ihe niile ị na-eme, tii ya fear of God n'ime. You must not criticize somebody to grow. I have made up my mind. I will never join anybody in criticizing anybody on social media, especially men of God. I will not do it. Everybody with their own battle. I will not join anybody to criticize anybody on social media. Ona akodi. Ikuchakwa anum. Kodim.